GEMSTONE table water dị na abidi Umuoji na kasụde Mmiri North abụrụko nke emepere na ụdịpụrụ nnukwu iche ya bụ mmemme dọtara ndị ukwu nọ n'Umuoji n'obodo gbara ya gburugburu ka akọrọ gị ka o si gaa. Okwu onye nwe ya bụ ụlọ ọlụ GEMSTONE ebe a na-alụ mmiri ọṅụṅụ bụkwazi nwafọ Umuoji bụ Maazị Okechukwu Nwachukwu kọwara na ya bụ mmiri bụ nke ejiri nnọọ nnukwute teknọlọji wee lụọ iji wee nye ndị mmadụ ahụike. N'okwu nke ya, onye isi okpuru ọchịchị Mmiri North bụ Honorable Stanley Nkwoka gwara ha na agaghị anaha ụtụ ọbụla otu afọ iji wee mee ka ndị ọzọ wee bunata akụ ha n'ụlọ bịa lụkwazịa ihe ga-enyere ndị mmadụ aka. Onye chief supervisor ya bụ ụlọ ọlụ GEMSTONE Comrade Uche Udego kọwara ya bụ ụlọ ọlụ ebe a na-alụpụta mmiri bụ nke nwere nnọọ labụ bụ ịgba ma bụkwazi nke ha were ndị maara nke ekwe na-akụ na ịlụ ya bụ mmiri. Mmiri onwe nwere overdose, so etu o si wee dị free to go down bụ ihe ị ga-eji wee na-aṅụ ya ihe ofu nsịa ịtọgbọkwa ya kụnyekwa ọzọ. So onye waka mụnwa na-aṅụkwa before everybody here. Thank you. Okay, please put your hands together. Audience looking around. For one whole year, nobody from local government can be here. Then I go one naira. I give you that tax. Mmiri GEMSTONE bụ nke arụrụ ma kpọchikwa na ụdị dị iche iche iji wee nyere ndụ aka. Ogochukwu Ọranụ n'akụkọ ụwa ABS.